Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ịma mma na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ ịghọta atụmatụ nhazi olu Chineke. Taa anyị ga-ahụta site n'akwụkwọ Jenesis isi 45 maka atụmatụ nhazi olu Chineke n'ime ndụ anyị. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumn'obi dị mma banyere ya, anyị garakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ ịghọta atụmatụ nhazi olu Chineke. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 45 malite n'ahịrị nke 16. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị gụrụ malite n'ahịrị nke 16 nke akwụkwọ Jenesis isi 45. Anyị gụkwara ya ruo n'ahịrị nke 28. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasịkwa m ka ị meghee ya n'ebe ahụ ka anyị wee nwee ike ịga n'iru malite n'ebe anyị kwụsịrị. Chetakwa na nnọkọ anyị n'oge gara aga na anyị hụrụ atụmatụ nhazi olu nke Chineke. Anyị hụrụ nzọmụkwụ nke inye ozi, nke bụ nzọmụkwụ nke mbụ na mbụ nke anyị na-agaghị inweta banyere atụmatụ nhazi olu ahụ. Anyị hụkwara nzọmụkwụ nke abụọ, nke bụ nzọmụkwụ nke nkwado ma ọ bụ ime ka o guzosie ike. Anyị sịrị na mgbe ị nwetara ozi site n'aka Chineke, ihe ọzọ nke ị ga-atụ anya ya bụ inweta nkwado ma ọ bụ ime ka o guzosie ike, ọgbụgba ama site n'ọnụ ndị Chineke debere gburugburu gị. Anyị hụrụ ụzọ nke a pụrụ isi mee na nke mbụ na mbụ ọ pụrụ site n'aka ndị mmadụ ndị nọ gburugburu gị. Mana chetakwa na agwara m anyị na ọ bụghị onye ọbụla ka ị ga-ejekwuru ka onye gị nkwado nke ọhụ Chineke n'ime ndụ gị. Ị ga-achọ mmadụ onye nwere amamihe nke anwalere anwale. Ị ga-achọ mmadụ onye nwere ebumn'obi nke dị ọcha. Ị ga-achọ mmadụ onye jupụtara n'ịhụnanya. Ị ga-achọkwa mmadụ onye nwere nkwenye na-esi ihe, nkwenye na Chineke pụrụ iweta ọsịsa nye ajụjụ ọbụla. Nke ahụ bụ inweta nkwado ma ọ bụ nguzosi ike site n'aka mmadụ. Ọ bụghịkwa naanị nke a, ị pụrụ inweta nkwado site na nrọpụta. Anyị hụrụ na Chineke kwadoro ozi ahụ nke Josef ziri ụmụnne ya site n'ịrọpụtara ha. Fero meghere obi ya wee sị ka ezi ihe niile nke Ijipt bụrụ ihe a ga-eziga iji mee ka ha bịa. Ị hụrụ ya, nkwado site n'aka ndị mmadụ, nkwado sitekwa na nrọpụta. Ugbu a anyị hụrụ nzọmụkwụ nke dịkarịsịrị ike nke anyị si na ọ bụ nzọmụkwụ nke ntinye n'ọlụ. Akwụkwọ nsọ mere ka anyị mara site na ihe anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga na ị pụrụ inweta ozi dị ukwuu site n'aka Chineke. Mmadụ niile gbara gburugburu gị pụkwara inye gị nkwado nakwa nguzosi ike nke ozi a, mana ruokwa mgbe ị ga-azọpụ ụkwụ itinye ya n'ọlụ, ozi ahụ agaghị abụ uru ọbụla nye gị. Mgbe anyị rapụkwara n'ebe ahụ, anyị hụrụ nzọmụkwụ nke iche ọgbachi iro. Anyị sịrị na nke a bụ ebe ọhụ nke ọtụtụ ndị mmadụ na-abịa na njedebe, n'ihi na mgbe ha na-eche ọgbachi iru n'ime ọhụ ha, n'ime ozi nke ha nwetara n'aka Chineke, mgbe ekweghị ekwe bịara guzochie ha n'iro, ebe ahụ ka ha na-awụsọwa. Anyị ga-aga n'iru, mana tupu anyị aga n'iru, ọ ga-amasị m ka anyị gụọ sitekwa n'akwụkwọ Jenesis isi 45. A ga-akwa malite n'ahịrị nke 16. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya n'ebe ahụ ka ị soro m dịka anyị na-agụ. Ọ na-asị otu a: e wee n'udo ya n'ụlọ Fero sị, ụmụnne Josef abịawo, ọ dị mma n'anya Fero na n'anya ndị oru ya. Ugbu a ka anyị mafere gaa n'ahịrị nke 25. Ọ na-asị otu a: ha si n'Ijipt rigo baa n'ala Kenan, bịakwute Jekọb nna ha. Ha gosi ya sị, Josef nọ ndụ ugbu a. Ha gosikwa ya na ọ bụ ya na-achị ala Ijipt niile. Obi ya wee gbafue n'ihi na o kweghị ha. Obi ya wee gbafue n'ihi na o kweghị ha. Gekwantị, ha wee gwa ya okwu Josef niile nke ọ gwara ha. Mgbe ọ hụrụ ụgbọala niile nke Josef ziri ibute ya, mmụọ nke Jekọb bụ nna ha wee dị ndụ. Izrel wee sị, o zuwo, Josef bụ nwa m, nọ ndụ ugbu a, ka m jee hụ ya anya tupu m nwụọ. Ọ dị mma, dịka anyị hụrụ na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ iche ọgbachi iro nke bụ nzọmụkwụ nke 4. Mana ọ ga-amasị m ugbu a ka ịhụta otu ihe, ma ọ bụrụ na ị pụrụ iletata anya n'ime akwụkwọ nsọ gị, lee ha n'ebe a. Iche nsogbu nke ọgbachi iru. N'eziokwu, mgbe Jekọb nụrụ na Josef ka nọ ndụ, akwụkwọ nsọ gwara anyị, echeghịkwa m na e nwere ihe ọzọ pụtara na-abụghị ihe o kwuru kpọmkwem n'ebe a n'ahịrị nke 26 ebe anyị gụrụ. Akwụkwọ nsọ sịrị na mgbe ọ nụrụ ya, n'obi Jekọb
gbafuru. Ọ sị obi ya wee gbafuo. Obi ya kwụsịrị. Jekọb kwụsịrị iku ume mgbe ọ nụrụ na Josef ka nọ ndụ. Ugbu a ka anyị ledata anya n'ime akwụkwọ nsọ anyị ma hụtakwa na ngwụcha nke ahịrị nke 27. Ọ sị mmụọ nke Jekọb bụ nna ha wee dị ndụ. Anyị amaghị ụzọ ha siri mee ka mmụọ ya lọghachita, mana amaara m na e nwere ihe nke mere n'etiti ahịrị nke 26 nakwa ahịrị nke 27 mgbe obi Jekọb kwụsịrị ịlụ ọlụ. N'ahịrị nke 27 mgbe ọ malitekwara ọlụ ọzọ, gịnị kpatara? Ekwe Jekọb jiri tụgharịa ma ghọọ okwukwe. Chetara nnọkọ anyị n'oge gara aga na anyị kwụsịrị na nsọmụkwụ nke iche ekwe iru, mana ugbu a anyị na-abanye na nsọmụkwụ nke 5 nke bụ nsọmụkwụ nke nkwalite. Gịnị kpatara ekwe Jekọb jiri tụgharịa ma ghọọ okwukwe? Ọ dị mma, nke ahụ bụ ya bụ ọkpụrụkpụ ihe nke 5 n'usoro njem nke site n'ebe atụmatụ ụkpụrụ Chineke bụ naanị atụmatụ nhazi ọlụ ma rutekwa n'ebe ọ ga-aghọ ihe mezuru emezu. Ọ bụ usoro ụkpụrụ nke nkwalite. Kedu ka Jekọb siri bịa ruo na nkwenye na atụmatụ ụkpụrụ Chineke maka ndụ nke ya onwe ya? Echere m na enwere ihe 3 ndị merenụ. Gekwa ntị nke ọma. Na mbụ ahịrị nke 27 anyị gụrụ ọsị ha wee gosi ya okwu Josef niile nke ọ gwara ha. Nke ahụ bụ ya bụ ihe nke mbụ, okwu ọnụ. Jekọb bụrụ onye a kwalitere ma kpọgharịakwa mmụọ ya site n'okwu ọnụ. Ha malitere ịgwa ya banyere ihe niile Josef kwuru. Papa, ị kwesịrị ịghọta. Lee ihe Josef kwuru. Lee ihe ọ sịrị ka anyị mee. Jekọb wee malite ige ntị nye ihe niile nke ụmụ ya ndị ikom niile na-ekwu banyere Josef nakwa okwu ndị Josef kwuru. Sitekwa n'okwu ọnụ ndị Josef kwuru, ọ malitere inwe nkwalite nakwa agbamume n'ime mmụọ ya. Haleluya! Ọ malitere inwe nkwalite nakwa inwe mkpọghachi nke mmụọ. Ekwe ya malitekwara ịgbasasị. Ị maara, mgbe m malitere n'okporo ụzọ nke okwukwe, mgbe Chineke nyekwara m ozi ndị kwesịrị ekwesị, enwetawukwa m nkwado site n'ọnụ ndị m tụkwasịrị obi, ezutewukwa m ihe ọgbachi ahụ ekwe na-echekwa m iru. Enwere ụfọdụ oge mgbe obi m kwụsịrị, mgbe m chọkwara nkwalite nakwa agbamume. Kedụkwa ebe m pụrụ isi nweta nke ahụ? Haleluya! Ọ bụ site n'okwu ahụ. Ọ bụ site n'okwu Chineke. Ọ bụghị ebe ahụ ka gị onwe gị si enweta agbamume na nkwamike. Ị ga-etinye anya gị n'ime akwụkwọ nsọ. Mgbe ahụ kwa ị ga-amalite ịgụ ya nakwa ịmụ ya. Nke a mere m n'izu ụka anọrọ m na-eme ihe ọmụmụ n'ime akwụkwọ Jeremaya, na-echekwa banyere nsogbu niile nakwa ịma aka niile ndị anyị nwere n'ije ozi. Mgbe ahụ erutere m n'isi nke 32 ahịrị nke 27 nke akwụkwọ Jeremaya. N'eziokwu ụmụnne m na ụmụnna m, nke ahụ nyekwara m agbamume. Ị mara ihe o kwuru? Ọ sị, lee mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Ọ dị ihe ọbụla nke karịrị m ime. Haleluya! Mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Ọ dị ihe ọbụla nke karịrị m ime. Gịnị ka nke a mere n'ime mmụọ m? Gịnị ka nke a mere n'ime uche m? Nke a kpọghachitara mmụọ m. Ọ kpọghachitara uche m mgbe m chere na ihe niile na-aghasasị. Mgbe m chere na ọgbachi niile nke chere anyị n'iru bụ nke anyị na-apụghị ịgafere maka n'iru. Ewezi enyi m, mgbe m chere na ihe ịma aka niile ndị chere anyị n'iru dịrị ike nke ukwuu karịa ike nke anyị onwe anyị nwere, emere ka m cheta na ọ bụghị site n'ike m ma ọ bụ site n'ume m, kama ọ bụ site n'ike nke Jehova. Jehova ahụ wee chetara m site n'akwụkwọ Jeremaya 32 ahịrị nke 27. Ọ sị, mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Ọ dị ihe ọbụla karịrị m ime. Mgbe malite iche echiche banyere nke ahụ, dịka m na-atụgharịkwa uche na nke ahụ, na-atagharịkwa nke ahụ n'ime uche m, ọ malitere ịbata dịka o kwesịrị. Amalitere m ịhụ ya. Obi m malitere ịsụgharị dịka mmiri ọkụ. Mgbe ahụ mmụọ m malitewere ịbụ ihe a kpọghachiri. Enwetara m agbamume site n'okwu ahụ. Haleluya! Jekọb nwetara agbamume mgbe ọ nụrụ okwu ọnụ nke Josef, mgbe ụmụ ya gwara ya ihe niile nke Josef kwuru. Anyị pụrụ inweta agbamume site n'okwu ọnụ, site n'okwu Chineke. Ihe nke abụọ nke merenụ n'ezie dịrị ezi mmasị. Akwụkwọ nsọ sịkwara na ọ bụghị naanị okwu ọnụ ya bụ ihe nke gbara Jekọb ume. Ọ bụghị naanị okwu ọnụ Josef bụ ya bụ ihe mere ka Jekọb nwee nkwalite nakwa agbamume, mana ọlụ ya gbakwara ya ume n'otu aka ahụ. Ugbu a anya nke ọma na mpaghara nke 2 nke ahịrị nke 27. Ọ sị, ha wee gwa ya okwu Josef niile nke ọ gwara ha mgbe ọ hụrụ ụgbọala niile nke Josef ziri ibute ya. Haleluya! Ugbu a nke ahụ bụ ya bụ ihe nke abụọ. Mgbe ọ hụrụ
ọ bụ eziokwu na ọnụwo okwu ahụ nke Josef kwuru, mana ugbu a ọ hụrụ ọ sị mgbe ọ hụrụ ụgbọala niile nke Josef ziri ibute ya. Ị mara na ọ bụ ihe mara mma nke ukwuu mgbe ị nwetara okwu ọnụ nke sitere na Chineke site n'ime akwụkwọ nsọ. Mana nke bụ eziokwu, ụmụnne m na ụmụnna m, kwa mgbe ị na-achọkwa ịhụ ihe akaebe ọ bụghị eziokwu. Edetara m n'ime akwụkwọ nsọ m okwu ọnụ ndị ahụ emeghị ya, ọ bụ ụgbọala ndị ahụ mere ya. N'ezie, anyị hụkwara okwu ndị ahụ n'anya, ọ bụghị eziokwu. Okwu ndị ahụ dị ukwuu ma na-enyekwa agbamume. Mana kwa mgbe ị nụsịrị okwu ọnụ ndị ahụ, ọ ga-amasị gị ịhụ ụgbọala, ọ bụghị eziokwu. Anyị maara na anyị niile hụrụ nkwa Chineke n'anya. Ọ sịkwara, aga m arọpụta nye mkpa gị niile. N'ime obi gị na-asịkwa, onye nwe m, ọ dịghị m mkpa inweta mkpa m niile ugbu a. Naanị otu obere ụgbọala na-acha uhie uhie ezuworo m iji nweta agbamume nakwa nkwalite, iji mee ka obi m nke kwụsịrịnụ lọghachitakwa ọzọ. Mana enwere ihe nke atọ nke merenụ, nke kpaliri mmụọ nke Jekọb inwe okwukwe nke nọchiri ekweghị ekwe ya. Ọ nọkwa na mpaghara nke mbụ nke isi nke 46. Otu ihe nke merenụ ka okwukwe malite ịnọchi anya ekweghị ekwe, ọ bụkwa ofufe ya. Haleluya! Hụta ihe merenụ. Ọ sị Izrel wee bulie ije, ya na ndị niile o nwere, bịaruo Bịasheba chụara Chineke nke nna ya Aịzik aja. N'ihi na ọ bụrụ na Bịasheba ka Aịzik wuru ebe nchụaja ya. Ugbu a ka anyị gaa n'iru. Ọ sị Chineke wee gwa Izrel okwu n'ọhụ nke abalị sị, Jekọb, ọ sị lekwa m. Ọ sị, mụ onwe m bụ Chineke, bụ Chineke nke nna gị. Atụla egwu ịrịda n'Ijipt, n'ihi na mba ukwu ka m ga-eme gị ka ị ghọọ n'ebe ahụ. Mụ onwe m ga-eso gị rịda n'Ijipt. Ọ bụkwa mụ onwe m ga-eme ka ị rigokwa n'ezie. Josef ga-atụkwasịkwa aka ya n'anya gị abụọ. Nke a bụ site n'akwụkwọ Jenesis isi 46 malite n'ahịrị nke mbụ ruo na nke 4. Na mbụkwa, aghọtaghị m ihe nke ahụ pụtara mgbe chọọ ya ma nwetakwa ya. Lekwa ihe ọ pụtara n'ebe a. Chineke sịrị Jekọb, gaa n'iru n'ebe ahụ. Mgbe ị ga-anwụkwa n'ebe ahụ, nwa gị nwoke bụ Josef, ọ bụ ya ga-ekpuchikwa anya gị abụọ n'ọnwụ. Ugbu a gịnị na-eme n'ebe a? Lee Jekọb, agadi nwoke a, onye chere na Josef anwụọlarị ogologo afọ niile ndị a n'ihi okwu ụgha nke ụmụ ya ndị ikom gwara ya. Ugbu a kwa ha na-alọghachita ma gwakwa ya sị, nna anyị Josef dị ndụ. Ọ bụghịkwa naanị nke ahụ, ọ bụ ya na-achị Ijipt niile. Ọ chọkwara ka eredatakuru ya n'Ijipt. Papa, mee ngwa ka anyị jee. Josef nọkwara n'Ijipt na-eche Jekọb n'obi ya na-ebukwa agha, n'ihi na ọ maghị na owuwe anya ma o kwesịrị ikwenye ihe nke ntị ya nụrụ, ihe nke ha gwara ya na Josef kwuru. Ọ hụrụ ụgbọala ndị ahụ. Ọ maara na ụmụ ya ndị ikom ndị a enweghị ụzọ ọbụla ha pụrụ isi nweta ihe ndị dị otu a ma ọ bụghị ma e nwere onye ha zutere, onye nọ n'ọkwa nke dị elu nke ukwuu. Mana ugbu a kwa ọ na-erute Bịasheba. Ọ zọpụworị nzọmụkwụ nke okwukwe, o rubewokwa isi, mana n'ụzọ ya ịrịdata Ijipt ọ kwụsịrị ma nweekwa oge nke ofufe ya na Chineke ya. Ọ chụkwara aja nye Chineke ma malitekwa inye Chineke otuto n'ofufe. N'etiti nke ofufe ahụ kwa, Chineke gwara ya okwu ma sị ya, ugbu a gee ntị Jekọb, ị nọ n'ezi ụzọ nwa m, ị na-eje n'ebe kwesịrị ekwesị. Ọ bụghị naanị na ị kwesịrị ije Ijipt, mana otu ụbọchị kwa ụmụ gị niile ga-esite n'Ijipt rigọpụta. Mgbe ị nọkwa n'ebe ahụ, ị ga-aghọ mba dị ukwuu. Ihe ị nụrụ bụkwa eziokwu. Josef nọ n'ebe ahụ. N'ezie, ọ nọ n'ebe ahụ. Nke bụkwa eziokwu bụ na mgbe oge ọnwụ gị ga-erute, ọ ga-anọkwa n'akụkụ akwa ndina gị. Ọ bụ ya ga-emechikwa anya gị n'ọnwụ. Makwara ihe merenụ, obi Jekọb malitekwara ịkụ ọzọ. Haleluya! Ọ bụghị n'ụzọ ịkụ nwayọọ dịka ọ na-akụ kamgbe 22 gara aga, tupu ihe ndị a niile amalite ime, mana ọ na-aga ugbu a pịtịpata na-agba ọsọ dịka ọ pụrụ ịga. Obi jupụtara ya naanị na aṅụrị. O nwetawa okwu nke sitere n'ọnụ Jehova. Emewokwa ka o guzosi ike nye ya. Ekwughị okwu ahụ nye ya. Ọ hụwa ụfọdụ ihe akaebe nke okwu ahụ. Ugbu a kwa, site n'ofufe nke o fere Onyenwe anyị, site na mmekọrịta nke ya na Onyenwe anyị mekọrịtara, emewo ka o guzosi ike n'ime obi ya. Jekọb wee malite ịgbapụ ya ọsọ. Haleluya! Nke ahụ na-eweta anyị ugbu a na nsọmụkwụ nke 6, nke bụkwa nsọmụkwụ nke ikpeazụ n'ime atụmatụ nhazi ọlụ nke uche Chineke. Nke ahụ bụkwa iweta ya na mmezu. Hụta ihe na-aga ime ugbu a malite n'ahịrị nke 5 ruo na nke 7 nke isi nke 46. Ọ sị, Jekọb wee si na Bịasheba bilie. Ụmụ Izrel wee buru Jekọb bụ nna ha na ụmụntakịrị ha na nwunye niile ha na ụgbọala nke Felo zitere ibu ha
ha chịrị anụ ụlọ ha na akụ ha bụ nke ha kpatararị n'ala Kenan bata n'Ijipt, bụ Jekọb na mkpụrụ ya niile tinyere onwe ya, ya na ụmụ ya ndị ikom na ụmụ ndị ikom nke ụmụ ya ndị ikom, ụmụ ya ndị inyom na ụmụ ndị inyom nke ụmụ ya ndị ikom. Ọ bụ mkpụrụ ya niile ka o mere ka ha so ya bata n'Ijipt. Ugbu a ka anyị wufere ma garuo na njedebe nke isi ahụ, ahịrị nke 26 nakwa nke 27 sị, mkpụrụ obi niile Jekọb nwere ndị batara n'Ijipt, ndị siri n'ukwu ya pụta, n'akụkụ nwunye niile nke ụmụ Jekọb, mkpụrụ obi niile dị 36. Ụmụ ndị ikom Josef ndị a mụrụ nye ya n'Ijipt dịkwa mkpụrụ obi 2. Mkpụrụ obi niile nke ụlọ Jekọb ndị na-abata n'Ijipt dị 310. Ugbu a kwa atụmatụ ụkpụrụ ahụ emezuwo. E nwere otu obere okwu nke edere n'ebe a banyere ihe irute Ijipt nke m na-agaghị ikwu banyere ya. Mgbe Fero nụrụ na Josef na-aga ịkpọta ezinụlọ ya niile, ọ sịrị Josef, gwa ha mgbe ha ga-aga ịkpọta ha, hapụrụ ihe niile unu nwere n'ebe ahụ, enyela n'onwe unu nsogbu banyere iweta ihe ọbụla, naanị kpọrọ na ezinụlọ unu onwe unu bịakwanụ n'ebe a, n'ihi na mgbe unu ga-erute n'ebe a, aga m enye unu ihe niile ndị dị ọhụrụ. Makwara otu ihe, Jekọb kwenyere ihe niile nke a gwara ya, ewezugakwa nke ahụ. Otu ugbu a n'ahịrị nke isi nke 46 ọ sị, ha chịrị anụ ụlọ ha na akụ ha bụ nke ha kpatararị n'ala Kenan bata n'Ijipt. Ị mara ihe na-eme n'ebe a? Ha na-ajụ onwe ha, kedu ka anyị ga-esi rapụ ihe ndị a niile n'ala Kenan? Ha bụrụ ihe ndị a niile donye n'ime ụgbọala niile ndị ahụ. Dịka mgbe ị na-akwapụ ịkwaga n'ebe ọzọ, ị na-azachasị ụlọ gị, enwere ike mgbe ndị ga-eburu unu ga-erute, ị nwere ike chezọọ ịtụfu ihe ndị ahụ ma burukwa ha donye n'ime ụgbọala ahụ nke ga-ebu unu. Ọ bụ otu a ka ọ dịrị n'ụbọchị anyị ha. Ọ dịrị ike nye ha isi ngwongwo ndị ochie ha nwere gaa nke ọma, n'agbanyeghị ihe ọhụrụ ndị e kweworo ha na nkwa, ndị ha na-ejekwa inweta mmezu. Ugbu a ọ bụghị ihe dị mmasị dịka ị na-eche echiche na-alaghachi azụ n'ọnọdụ niile a na anyị gụrụ na mmalite ihe atụmatụ ụkpụrụ Chineke bụ. Ọ bụ atụmatụ nhazi ọlụ ya, mana ugbu a hụta na mmadụ niile bụ ndị nke a gbasara aghaghị isonye n'usoro ọlụ ahụ, inweta ozi ahụ, inweta nkwado nye ya, ịdị na njikere irube isi, ịchọpụta na e nwere mmadụ ndị na-ekwenyeghị na ya, iche ekweghị ekwe iru, inweta agbamume n'ime mmụọ gị ịga n'iru, n'ikpeazụkwa inweta mmezu nye ebumnobi ahụ. Ọ bụkwa otu aka ọ dị nye anyị taa. Ọ bụ otu aka ọ dị n'ime ndụ m. N'eziokwu, otu aka ọ dị nye m kpọmkwem ugbu a. Ị na-asị onye ọzụzụ atụrụ, uche Chineke nye ndụ m, ọ bụ ya bụ kpọmkwem ihe m chọrọ? Ọ bụ ya bụ ihe ziri ezi nye m? Uche Chineke o zuru oke nye m? Ọ pụrụ iche? Ọ dị mma ka m kọwaa ya nye gị site n'ụzọ nke mmechi nke isiokwu anyị nke ụbọchị taa. Anyị ga-ahụ ka uche Chineke siri bụrụ ihe zuru oke n'ụzọ mara mma nye Jekọb nakwa ezinụlọ ya. Ka anyị hụ na nke mbụ, ị hụrụ, ọ bụrụ na Jekọb na ezinụlọ ya gara n'iru ịnọ na Kenan ebe ha nọra, ha gara abụ ndị ga-abanye n'ime omenala nke ndị Kenan site n'ịlụkọ di na nwunye ha na ndị Kenan, ndị agbata obi ha. Ọ maliteworị, ọ bịakwara nso nke ukwuu n'ụzọ dị egwu iwere ọnọdụ ịchị isi n'ime ndụ ha. Ugbu ọ dịghị mkpa ọ bụla nye gị ịmata ọtụtụ ihe banyere ndị Kenan. Ka m gwa gị naanị ihe ole na ole site n'ihe ndị m maara banyere ha. Ha bụ mmadụ ndị kacha ekpere arụsị, ndị kachakwa nwee obi ọjọọ, ndị kachasị dị njọ, ndị jerele ije n'iru nke ụwa. Ha bụrụ mmadụ ndị afọ tara mmiri nke ukwuu, ruekwa na mgbe ụmụ Izrel rikọpụtara site n'ala Ijipt 400 mgbe ihe ndị a niile gasịrị, ma jekwa ibi n'ala Kenan nke bụ ala nkwa ahụ. Chineke nyere ha ntụziaka ka ha bibie mba ahụ kpamkpam, gbusisia ha niile, kpochapụ ha site n'iru anyanwụ, n'ihi na ha bụ mmadụ ndị rụrụ arụ nke ukwuu, ndị afọ jọkwara njọ rie nne. Enweghị m ọsịsa niile nye ajụjụ ahụ, mana amaara m na ọ bụ ihe Chineke gwara ha mee, n'ihi na ha bụ mmadụ ndị jọrọ njọ nke ukwuu, ndị rụrụ arụ. Ọ bụrụkwa na asị na Chineke rapụrụ obere ezinụlọ Jekọb ka ha tolite n'ala Kenan, n'akụkụ nke omenala nke ndị Kenan, ha gara abụ ndị emerụrụ emerụ nke ukwuu. Ha gakwara etufu ịpụ iche ha. Atụmatụ ụkpụrụ Chineke maka ha gakwara abụ ihe bibiri kpamkpam. Ya mere ọ kpọpụrụ ha site n'ebe ahụ, site n'etiti nke ala Kenan. Ọ kpọpụrụ ha site na Kenan ma kpọgakwa ha n'Ijipt. Ọ bụrụ na ị sonyere anyị kamgbe anyị malitere usoro ọmụmụ ihe a, elega anya, Ijipt katụkwa mma nwa obere, mana enweghị nnukwu ọdịiche nke nwere na mba abụọ ndị a. Ha abụọ bụ mba abụọ ndị na-ekpere arụsị niile dị iche iche. Ị hụrụ ya? Ndị Ijipt na-ekpere arụsị niile dị iche iche, ọbụna dị ka ndị Kenan. Ha na-emekwa ọtụtụ ihe ndị ahụ bụ ihe ndị Chineke kpọrọ asị. Ya mere Chineke kpọpụrụ ndị ya site na Kenan wee kpọga ha Ijipt, mana ọ maara kpọmkwem ihe ọ na-ara eme. Ị hụrụ ya? E nwere ihe atọ merenụ nke ahụ jiri bụrụ ebe kachasị mma maka ndị ya nọ tolite dịka mba nke dị nde mmadụ 2 na ụma n'ọnụọgụgụ n'ime 400 ndị dị n'iru. Nke mbụ na mbụ, ọ bụ n'ihi ebe ha nọ n'ime Ijipt, ọnọdụ ebe e nyere ha n'ime Ijipt.
ọ bụrụ na ị ga-agụ akụkọ ahụ n'ezi mkpachara anya, ị ga-achọpụta na mgbe Jekọb na ezinụlọ ya bịara n'Ijipt, ha nọrọ na mpaghara nke a na-akpọ Goshọn, n'ala Goshọn. Ọ bụrụkwa na ile anya n'akwụkwọ ntụziaka ụzọ maọbụ akwụkwọ nhazi obodo nke a na-akpọ map, ị ga-achọpụta na Goshọn anọghị n'etiti mba Ijipt. N'ezie, Goshọn nọ nnọọ n'Ijipt, naanị ka ga-asịkwa na ọ nọ n'Ijipt. Ọ nọ kpọmkwem n'oke ala nke Ijipt. Ụzọ ala ahụ siri dị mekwara ka ọ bụrụ ebe ekpuchitere site na mpaghara obodo ahụ niile ndị ọzọ. Ọ bụ obere obodo nke nọ n'oke ala nke ndị Ijipt. Ya mere, ọ bụrụ na ịhụta ebe ọ nọ n'ime Ijipt, ị ga-amata na ha ga-abụ ndị echekwara nke ọma site n'omenala ndị gbara ha gburugburu. Enweghị ihe ọ bụla nke ga-eme ka ha nwee mmekọrịta ha na ndị Ijipt, n'ihi na ha nọpụrụ anọpụ. Mana Chineke makwara ihe ọzọ. Ihe a niile bụrụ otu akụkụ nke atụmatụ ụkpụrụ a haziri nke ọma n'ụzọ zuru oke. Ọ bụghị naanị banyere ebe ha ga-ebi, kama ọ bụkwa banyere ọlụ aka nke ezinụlọ Jekọb, nke ga-enyekwa ha mkpuchite ma chekwakwa ha nke ọma. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị ka ghere oghe, biko ledata anya n'isi nke 46 malite n'ahịrị nke 31 ruo na nke 34. Ugbu ala anya nke ọma na nke a. Ọ sị, Josef wee sị ụmụnne ya, sịkwa ụlọ nna ya, m ga-arịgo gosi Fero si ya, ụmụnne m na ụlọ nna m ndị nọ n'ala Kenan abịakwutewo m. Ma ndị ikom ahụ bụ ndị ọzụzụ igwe ewu na atụrụ, n'ihi na ndị ọlụ ha bụ iche anụ ụlọ ka ha bụworo. Ọ bụkwa igwe ewu na atụrụ ha na igwe ehi ha na ihe niile ha nwere ka ha chetaworo. Ma ọ ga-eru mgbe Fero ga-akpọ unu sịkwa, gịnị bụ ọlụ unu na-alụ? Na unu ga-asị, ndị ọlụ anyị bụ iche anụ ụlọ ka ndị oru gị bụworo site na mgbe anyị dị na nwata wee ruo ugbu a, ma anyị onwe anyị ma nna anyị ka unu wee biri n'ala Goshọn. Ugbu a hụta nke ọma, ọ sị, n'ihi na onye ọbụla na-azụ igwe ewu na atụrụ bụ ihe arụ n'anya ndị Ijipt. Ya agụrụ m nke ahụ, asịkwara m, heo, ọ bụ naanị Chineke pụrụ ịtụpụta atụmatụ ụkpụrụ dị ka nke a. Ọ kpọgara ndị Ijipt. Ọ maara na enweghị ụzọ ọbụla ha pụrụ isi lụkọ di na nwunye ha na ndị Ijipt, n'ihi na ndị Ijipt kpọrọ ndị ọzụzụ atụrụ asị. Onye Ijipt apụghị ikwenye ka ahụta ozu ya ebe ya na onye na-azụ igwe ewu na atụrụ na-aga ije n'okporo ụzọ, ma ya fọdụkwa ikwenye ka ọ lụọ ya. Ọ bụ ihe dị ka ikpe oke nke ogo nakwa nke ọlụ aka. Chineke werekwara ndị ya tinye n'ime otu omenala ebe ha na-apụghị ịdabanye n'ịlụkọ alụlụ di na nwunye nakwa ịbanye n'ime omenala ha, n'ihi na ọ maara ihe ndị a niile malitekwa na mmalite. Sitekwa n'ọlụ aka ha, ha ga-abụ ndị echekwara echekwa n'ime Ijipt. Ọ bụrụ ebe kachasị mma n'ozuzu oke ya niile. Ọ bụghị naanị n'ihi ebe ọ nọ nke bụ n'ala Goshọn, ọnọdụ ewezuga site n'ala Ijipt nke bụ oke ala nke na-enweghị mmekọrịta ya na ndị ime obodo. Ọ bụghịkwa naanị n'ihi ọkụ ma ọ bụ ọlụ aka ha. Anyị makwara na mgbe e mesịrị, e nwere onye ọchịchị ọzọ, onye kuliri ichi Ijipt, onye na-amaghị Josef. Ugbu a, ụmụ Jekọb abụghịkwa naanị na ha bụ ndị na-azụ igwe ewu na atụrụ, kama ha ghọkwara ndị ohu. Dịka anyị makwara, ndị Ijipt ndị na-apụghị inwe ihe ọbụla jikọrọ ha na ndị na-azụ igwe ewu na atụrụ, ha apụghịkwa inwe ihe ọbụla nke ga-ejikọ ha na onye ohu. Ya mere, ugbu a lee anya nke ọma, Chineke tinyere obere mba ya nke dị naanị mkpụrụ mmadụ 70 n'ime otu obodo, ebe ha pụrụ ịnọtolite ma bụrụkwa ndị ekpuchitere ekpuchita. Sitekwa na mkpụrụ obi 70, mgbe narị afọ 4 gasịrị, ha pụtara site n'ala ahụ mmadụ dị nde 2 na ụma n'ọnụọgụgụ. Ha banyekwa n'ụzọ ọbụla na omenala nke ndị Ijipt ma ọlị. Ọzọkwa, anyị na-ekwu banyere ozuzu oke, ọ bụghị ya? Gịnị ka ị ga-achọ n'ala nke mesoro gị dịka nkịta? Ọ ga-adị mkpa nye gị inwe mmadụ n'elu elu. Ọ bụghị eziokwu? Ị maara onye ọ bụ onye ha nwere n'elu elu. Ọ bụ nwanne ha nwoke, onye na-ahụ banyere ihe niile gbasara ọchịchị nke obodo Ijipt. Ọ hụkwara na ha nwere ihe niile nke ha chọrọ mgbe ha batara n'obodo ahụ. Ọ ga-ewere ụgbọala ya gbaraga na Goshọn. Mgbe ọ ga-alakwa, ọ ga-ajụ ha, unu chọrọ ihe ọbụla? Ngwa, unu dehatasị ha n'akwụkwọ, aga m ezitekwa ha ngwa ngwa m rutere n'isi obodo. Ị maara ihe m na-eche mgbe ọbụla m chere echiche banyere ihe ndị a niile? Uche Chineke bụ ya bụ ebe kachasị mma nye gị. Ọ bụ ebe gị pụrụ iche. Naanị onye bụkwara ide edemede nke atụmatụ dị otu a, ma nyekwa ntụziaka maka nhazi ya, ma gosikwa gị na atụmatụ nhazi ọlụ ya ebe ị kwesịrị ịga bụ Chineke, onye haziri ya. Ka m kerịta oke n'echiche ọzọ banyere uche Chineke. Mgbe ahụ anyị ga-ekpekwa ekpere mmechi. Ọ bụghị naanị na ọ bụ ebe kachasị mma n'ozuzu oke, kama ọ bụ ebe jupụtara n'udo. Ị maara, ledata anya n'ime akwụkwọ nsọ gị na ngwụcha nke isi nke 45, Jekọb sịrị, o zuo, Josef bụ nwa m nọ ndụ ugbu a ndị a ka bụ okwu ọnụ ya tupu ọ rịdata n'Ijipt. Ọ sị, ka m jee hụ ya anya. Ugbu a hụta nke a, tutu mmụọ. Ị maara ihe merenụ? Ọ rịdatara n'ebe ahụ n'uche Chineke. O bikwara ndụ afọ 17 ọzọ. Ọ nọrọ ndụ afọ 17 ọzọ mgbe ọ batasịrị n'ala Goshọn. Gịnị kpatara nke a? Mgbe ị batara n'ime uche Chineke, ọ dị ka ịbụ onye a mụrụ ọzọ. Ọ bụ inweta mmụọ nke enwegharị. Ọ bụ ịchọpụta na ndụ ekwesịghị ịbụ ndọlị, kama ọ bụ ebe aṅụrị nakwa ebe obi ụtọ nakwa ebe ị pụrụ ito ma gbasakwa. Ị gaghị achọkwa ịkwụsị, n'ihi na e nwere ọtụtụ ihe
ndị pụrụ ime. Ị na-enwetakwa echiche a na Chineke nọnyere gị dịka ị na-eme ya, n'ihi na nke ahụ bụ uche Chineke. Ọ bụkwa otu ahụ ka ọ dị. Amaghịkwa m ihe mere anyị bụ mmadụ na-eji ebuso agha nke ukwuu ndụ anyị niile, na-agba mbọ n'oge niile ime ihe nke aka anyị, na-adịkwa na njikere isi Chineke lee ndụ m n'ebe a chi anyị si n'ime ya. Anyị na-eche na anyị maara ihe kachasị mma nye anyị, na anyị pụkwara ịhaziri onwe anyị ụzọ. Anyị na-agụkwa akwụkwọ mgbasa ozi niile dị iche iche, nakwa akwụkwọ onye nyere onwe ya aka niile nọ n'ime ahịa, ndị na-agwa anyị na anyị pụrụ ime ihe nke anyị otu o siri masị anyị. Anyị na-emekwa ya mgbe ahụ anyị na-abụ ndị ekwesịrị imetara ebere ogologo ndụ anyị niile, n'ihi na e nwere naanị otu onye n'elu ụwa niile, onye nwere ezi atụmatụ ụkpụrụ nye anyị. Nke ahụ bụkwa Chineke, onye pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị banyere atụmatụ ụkpụrụ ya, ị ga-enwe aṅụrị. Mgbe m na-etolite dịka onye ntorobịa, anara m eche dịka onye ntorobịa onye nke Kraịst na apụghị m inye Chineke ikike ọchịchị nke ndụ m. Egwu na-atụ m ime ya. Ị mara ihe kpatara nke a? Anara m asị n'ime obi m na ọ ga-eziga m n'ime obodo ebe a na-akọ akụkọ banyere ajọ ihe niile dị iche iche. Mana ị maara otu ihe, o zigaghị m n'ebe ahụ, o zigara m n'obodo California. Mana e nwere oge o rutere n'ime ndụ m, a sịkwara m ya, onye nwe m, ebe ọbụla ọ sọrọ ya bụrụ ebe ị chọrọ ka m jee, ọ bụ ebe ahụ ka ọnọdụ m nọ. Ọ bụkwa n'ebe ahụ ka atụmatụ ụkpụrụ gị nye m nọ. Aga m aga ya. Mgbe m sikwara ya site n'ala obi m, site n'obi m niile, na adị m na njikere ịga ebe ọbụla bụ ebe o zigara m. Gịnị mere? O zigara m n'ebe kachasị mma. Ị hụrụ ezi enyi m, Chineke nwere atụmatụ nye ndụ gị. Atụmatụ ahụ bụkwa ebe kachasị mma na ozuzu oke ya niile nye gị. Ị pụkwara ịchọta ebe ahụ ma ọ bụrụ na ị dị na njikere. Ka onye nwe m were okwu ndị a mee unu mma n'aha Jizọs. Amen. Ka ịma mma Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwanyị sitewo n'okwu ya wee gọzie gị. Atụmatụ nhazi ọlụ nke mbụ nke Chineke mere maka nzọpụta na ọdịmma nke mmadụ niile bụ site n'iweta Jizọs n'ime ụwa ka o wee nwụọ ọnwụ n'ihi mmehie anyị. Ezi enyi m, ị kwerewo n'ozi ọma Jizọs, ị nabatawo ya n'ime ndụ gị. Ya ọ bụrụ na ị ka eme nke a, ma ị chọrọ ime ya ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gaa n'iru ịwụsọ na amara na ebube ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.